Okweka n'azụ, okweka n'azụ, okweka n'azụ, eti okwe ri okwe. Obi Marks on the beat. Okweka n'azụ, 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 eti okwe ri okwe, eti okwe ri okwe, eti okwe ri okwe, eti okwe ri okwe. okweka n'azụ oyi, ọkwa ịma na ọ bụ okweka n'azụzi. Obodo anyị nọ n'ime ya okweka n'azụ. Ndị na-azụ afịa na-azụ okwe, ndị ọrụ aka na-azụ okwe, ndị ọrụ oyibo na-azụzi okwe, ndị gọọmenti yo fa na-azụ okwe, ndị jele obodo oyibo fa na-azụ okwe, ndị ọchịchị na-azụ okwe, okweka na-azụ. Onye ọbụla jisi ike n'ọlụ, onye ọbụla jisi ike n'ife ị na-alụ. Ịbụ ụta afịa n'ụtụtụ zuo okwe gị ọfụma ka o wee gazielu gị, maka izu okwe gị ọfụma. Ife ọbụla na-eme n'ụwa okweka n'azụ. Tupu irie nri, ị ga-azụrịrị okwe tupu irie nri. Tupu ibute nnukwu ego, ị ga-azụrịrị okwe. Oyime okweka n'azụ. Ịpụta n'ebe ị na-azụ afịa kwesịrị ka ọ gazielu gị, ka ị kwesịrị n'ilu ọlụ, Ka ekwechili n'ilu okwe, ka ị kwesịrị n'ilu ọlụ, ka ekwechili n'ilu okwe, ngwanụ ka ị kwesịrị n'ilu ọlụ, ekwechili n'ilu okwe, ka ị kwesịrị n'ilu ọlụ. ka ekwechili n'ilu ọlụ. Ịgba mmọnwụ arọ. Otu egwu nwa agụlụ eze Chukwu, onye amụma egwu na-agụ ata na-abịa m ọzọ. Eze ọkụ Chukwu mụnyelu na agụlụ eze Chukwu, egwu ka m ji ekwu okwu. Ntị ọ dịkwa? Ntị dị ya. Iwe arọ bute bute, onye amụma egwu ekwesịrịgo n'ilu okwe, okweka n'azụ nne n'ụwa. Arọ bute bute, chekwe ndị ọyimo ndị na-azụ okwe ogwunye n'ike, maka afọ ekwesịrịgo n'ilu okwe, ọfa ya ebute nnukwu ego. Ndị jele obodo oyibo alọdododo bunyefe ike ka falie okwe. Ndị niile nọ Naịjirịa na-azụ afịa ala ọgbunyefe ike ka fa zụta nnukwu okwe. Nnukwu eti okwe li okwe, eti okwe li okwe. Alụ bute bute, dona m abịago ka anyị gbalị ya egwu a. Egwu asalụgo ọkụ. Ọbịa oche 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 oche. Ayi oti gwangwan ka nne ya
ya ka nnukwu ọ na-ada gbakwubokwu ice ogwe ka na-azụ ogwe ka na-azụ ogwe ka na-azụ eti okwe eri okwe eti okwe eri okwe eti okwe eri okwe anyị ezutọghị m agụleze chukwu obodo ọma oyi onye ka mụ na-ekwu Chideze Nwenu mụ na gị dị na mma o Chidon na-emilet ya nnukwu mmọnwụ na Dubai n'ịbụ ọga ndị ọga Chidon Imperial Integrated Services Limited Chidon onye ego Chidon na ịbụ nnukwu mmọnwụ odegwu nwa na-emilet ya nnukwu mmọnwụ na Dubai ka njebe ugwu nya o ka nje zute odegwu Chimeleze n'afọ nne ya o n'okwu na ụmụ nya o ka na-eje chi na-enye ike amaka o odegwu amụrụ na nnukwu obi Chito exchange yo Chito investment yo n'ịbụ ọga aje mma Chimeleze bilio n'ọya adịlịgị Chito investment yo oge nwa na ịgalata onye ego bụ eze odegwu nwere obi nwanne Chito exchange osimuke n'ọhịa o Chinaza Kirian Okafọ Ogbuefi 1 na Canada British Columbia oge nwa n'Imo steeti yo n'Igbo karịsịa Ogbuefi na Canada o na British Columbia Ogbuefi na Igbozi karịsịa onye nnukwu ego na Igbo ike ka ikpochili n'ilu ọlụ ka ikpochili n'ilu ọlụ ngwanụ ka ikpochili n'ilu ọlụ ka ikpochili n'ilu ọlụ ka njebe Abọnyị steeti o ka nzute nnukwu odogwu na obu nnukwu ike Igwe Nnaemeka Emmanuel gị ka mụ na-ekwu okwu ya Emidon Lampes odogwu nwa jele Dubai ebute ike o jelala be millet ebe ahụ kọ na ọbụta ike obodo ekwelu na ọ na-eme wee bata be nne ya o akụbalụ ya aka asị na odegwu abatago Emidon Lampes yo Emidon Lampes ka mgbabe Emidon Lampes yo odegwu nwa na Abọnyị steeti odegwu jele Dubai wee bute nnukwute ike ka njebe n'Ozubulu a na-akpụ ka nje zute odegwu nnukwu mmọnwụ na Ozubulu mmadụ abụchi anya na-ebechi odegwu nọ South Africa odegwu batala ego na nwata ego South na-elubere ya isi akụsi na nwata o akụsi na nwata wanụ
nnukwu mmọnwụ na South n'ịbụ ọgịrịga ọwụwa abụtesi ego ga-enweghị ilu ego nwelu wet na South ndị ọzọ bụlụ fegwelugo na abụtesi enweghị ilu n'obodo be nne ya n'ọzọ obodo a na-akpụ oyi ma abụtesi ego ga-enweghị ilu nnukwu mmọnwụ na South ego ga-enweghị ilu akụsi na nwata nwanụ ego ga-enweghị ilu abụtesi n'ọzọ abụtesi na South ka njebe Nnewi South unu bi ka mụ na-eje ka nje zụta odegwu Chukwu mere eze n'afọ nne ya Benjamin Ifemeje ibu nnukwu mmọnwụ oyi m Small Benji CEO Small Benji supermarket kakpọbazie Small Benji oke mgbọnwụ n'unu bi obere nwa Chukwu bunyere ike n'ịkpatala ego na nwata ka njebe Olumba North na Amọkpala ka nje zute dibịa ọbara tụne onye eze n'Igbo karịsịa eze Christopher Tochukwu Ogilisi Igbo na Amọkpala nnukwu dibịa na inwere akwụkwọ Ogilisi Igbo bụ mmọnwụ ego Ogilisi Igbo bụ alụsị ego Ogilisi Igbo bụ odogwu alụsị ego mmụọ nwere Igbo na Amọkpala okweta n'azụ okweta n'azụ okweta n'azụ etiokwe eri okwe etiokwe eri okwe ka njebe n'Ọka South ebe ka mụ na-eje ọ bụrụ na mba ukwu wee kwudo na oke nwa Chimeleze na mba ukwu Okafọ Victor Chidela oke nwa na mba ukwu Agụji egbe nke izizi na mba ukwu odegwu jele Mexico wee bute ike Colette na mba ukwu kakpọbezie Colette Agụji egbe na mba ukwu nnukwu mmọnwụ na mba ukwu obere nwa Chukwu bunyere ike ka njebe n'ọzọla Isuọfịa na ọdịnagwata Nwankwo Chukwu nọ nso Promise oke nwa n'izuru ka emee nọ n'ihu eze Global Exchange na Mozambique nọ n'ihu eze oke mmọnwụ na-edi ala mma aka na-enye chọ aza nọ n'ihu eze akaliga egwu oyi nọ n'ihu eze na Mozambique aka na-enye chọ aza ka njebe ọsọ ihite ụkwa n'Imo steeti ka nzute oyimo Okafọ Goodluck si gị ka mụ na-akpọ ọba ego wanụ n'ọsụ ọba ego wanụ n'ọsụ n'ịbụ ọga ndị ọga CEO Golden CNN Investments Limited n'Ọja Alaba
na Lagos steeti ka ị na-azụ afịa tụọ n'ihe ọba ego ọba ego na ibuzi karịsịa obere nwa Chukwu bunyere ike ọba ego wanụ n'ọsụ ka njebe Agụleze Chukwu ka nzute odegwu oke nwa na Agụleze Chukwu obodo ọma Nze Ifeanyị eze mezuo n'Igbo karịsịa eze aka Chukwu dị ya aka God niile ma ọfụma ụtụtụ ọma na ala Igbo eke alọ na Lagos ụgbọ na-eje Lagos eze aka Chukwu dị ya aka God ịma na aka Chukwu dị ya obere nwa niile emesifika ogwe ka na-azụ ogwe ka na-azụ ogwe ka na-azụ ogwe ka na-azụ etiokwe eri okwe etiokwe eri okwe ka njebenu na Nkelefi na Nkanu John Umonye na-ekwu Bido Okolo Joseph macho ka nna akpọ n'egwu macho ya chenji n'iso n'odogwu macho na ịbago mmọnwụ macho ya chenji bụ odogwu nnukwu nwa na Nkanu nwa Chukwu bunyere ike ka nje ebe Imo steeti ka nje zute Onyimo Igbom na Amuzi n'Obowo ka mụ na-eje Oyim Chigozie Paul ka mụ na-ekwu Azaman BTC n'Europe ka o si eje European Burger onye nnukwu ego na ibuzi kalịsịa azamanụ na ibuzi kalịsịa a na-esi onye nwere Igbo bongo azamanụ odogwu Azaman BTC azamanụ n'ibugo onye nnukwu ego ka nje zute Oyimo nnukwu mmụọ ka na-akpọ akụ waya lesio n'Igbo nnukwute mmụọ ị na-anụ akụ echenji onye ego na ibuzi karịsịa ife niile ka ị na-eme waya properties waya apartment na Abuja akụ onye ego obere nwa n'Imo steeti ogwe ka na-azụ etiokwe eri okwe etiokwe eri okwe